oke a na-asị na ozi si dị isi ọyị ka nwanne ana weta oke kọwalụ m daalụ. Ana m ekwu daalụ. Ozu si dị isi ọyị ka nwanne ana otu esi ekwu ya bụ ebulu ozu were ite ezi ọya na ebulu ozu were ite nke a na-ekwebaghị ite eji esi nri eniche ozu sie nri taa na echi esidebezie mụba esikata nri ama na-akwasịghị ozu ịnazighị ema ihe jiri ebulu ozu were ite ezi ọya na onwe enyi gị nwụ n'ụdị ma na Nsụka ma na Abakaliki gba nnọọ ụgbọala nje mbụsa na-enye enyicha ya otu gị na nsuwedị rahụkwa oluechie ndị ọbịa ka na-abịa n'ekpu akwa ere akwa nke ịtọ na-arọ nke ịtọ hazi na abalị nke ịtọ hazi fụ na ozi ụdị nne si nwanne ya ka esi nya ozi nke esi nya ka esi tatazi awụzi ji mmanụ ozi mmadụ ga-agwa gị na ụnaghị esozie ọnya bụkwa na ebulu onye ezi ọya na ka o doziri ekwe ebulu ozu were ite ezi ọya na ma ọ bụ ezi ọyị ka ajọ nwanne o nwere ndị na-ejikarị ọyị eme nwanne na-ewu ewu na mba ya na ụmụnne ya bụ nne ji ha na adịghị na mma ndị enyi ya niile na Kano ebe ha nọ ndị enyi niile ọ nwere ebe ha bụcha ndị ụfọdụ bụ onye nkọzọ onye Ụmụahịa onye nkọzọ onye Port Harcourt onye nkọzọ onye Enugu ndị akụji mere nwanne ọ dịghị n'otu ụmụnna ha nọ ebe ahụ ọ dịghị ha afa n'akwụkwọ ụmụnne ndị nọ Ọnịcha nọ n'ụlọ nwa nye ya na ya si ofu ezi aga ha nyala ndị ahụ na-eri na-aṅụ na mfa ka o ji mfa nwee ihe ha nwe ha kpọọ ya onwe ihe onwe ha bịara ya ọnwụ wee gbuo ya ndị ahụ bụ ndị enyi ya ọ ga-ewutegharị nne fa ga-agbakwanụ mbọ mechaa ihe niile mana fa ama mbụ nwa ozu esika na wee nata onwe ndị bụ unu bụ ozu afa ike solu mana fe ịtọ manyụ na ha ada ya eje gbaa ụgbọala bute ozu abụnata ya n'ụlọ a ajụ aka ndị unu bụkwana ndị obodo ha nọ Kano odi họrọ afa na akwụkwọ ga-agba nkịtị ndị enyi ya ha agbakwa nkịtị na-eche onye ma ọgwụ ụfọdụ fụ ozu ka ọ tọrọ na mba o mego omume ịbọ mee ịtọ onye mezi na onye jebe ụlọ oyibo Lagos nna ya sị ya irikwa idelu ndụba ya akwụkwọ afaghị na akwụkwọ ọnọkọta ọzọ idikwala afa na akwụkwọ ya maka omego mbụ mee ozu atọ na mba ndị ụlọ ozere onye nwe mmadụ ebe si n'ụlọ wee bụrụ ụgbọala jebe Lagos ibunata ozu n'ebe a ma anyị na-ekete fụ ihe na-eme na ozu nwa na Kano ndị be ha nọkọ na-ebunata ozu ọnwa na Jos ndị be ha na-ebunata ya mana ichekwado ndị enyi gị ozu ha ga-atọ na mba maka na enyi nwe ebe ọ na-emedebe ihe faya akọwaba gbago gbada zaa jụọ ọfụma ọ wepụta na ozu ahụ etiro gị isi ike na n'onwe n'ebe ọ nọ nwee anwụ afụ ya n'oge